na mba na-agba ịfụ na iburu ma akụrụngwa dị iche iche ma ndị mmadụ ga-alụ ọrụ n'oge mmemme nhọpụta wee jee ebe ha ga-anọ wee lụọ ọrụ na maka mmemme nhọpụta nke afọ 2023 ndị ụlọ ọrụ Independent National Electoral Commission INEC ebiega aka n'akwụkwọ nghọta ha na ndị na-anya ụgbọala n'okporo ụzọ ndị ji ya akpa ego ma ndị jikwa ụgbọ mmiri were ya wee na-akpa ego. Nkwekọrịta anụnwa bụ nke ga-ejide ha bụ otu e ga-esi wee kesa ụgbọala ndị e ga-eji wee lụọ ọrụ na mmemme nhọpụta ahụ ma ọ bụ ọgba tum tum ndị nwere ụkwụ atọ ma ọ bụ ndị nwere ụkwụ abụọ ma ọ bụ ụgbọ mmiri maka steeti dị iche iche. Onye nta akụkọ anyị na Abuja ekwu ya jide wetara anyị akụkọ a. N'okwu ya n'emume ahụ ka onye isi oche INEC Ọkammụta Mahmood Yakubu rịọrọ ndị nketa oke na njem ka ha fụ na enwere nruweisi zuru oke na ya bụ nkwekọrịta. Ọ chere na inwe nruweisi zuru oke ga-ebute ịna iyi ka ndị niile ọ gbasara wee nwee ike ịnọpụrụ iche na ya bụ ọrụ. N'okwu ha ka ndị isi oche ndị National Union of Road Transport Workers Union, National Union of Road Transport Owners na Maritime Workers Union kwere nkwa inye aka ịhụ na ngwaọrụ gara ọfụma n'ụbọchị mbinye aka. Site na Abuja, abụ m Princess Ekwi Ajije, akụkọ ụwa ABS.